ndị Igbo anyị agba ka okwu ọzọ na akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ọnụ na-akara All Progressive Congress na mba Lagos steeti bụ Joe Igbokwe emego ka ụwa niile mata na ndị uwe ojii anọ ahụ agbagburu agbagbu na mpaghara Enugu steeti bụ ndị nke o mere ka anyị mata na ọ bụ ụmụafọ Igbo. Ọ gara n'ihu wee kọtọọ ndị oji egbe ezu ndị agha amaghị ndị ha bụ na-agagharị n'iwe agbagbugasị ndị ọrụ uwe ojii na ndị ọrụ ndị ọzọ na-echekwa ndụ na akụnụba n'ime obodo anyị. Nke itoolu, na-eket nke dị na Akwa Ibom steeti ka otu di nwụnọ tụbara nwa ya nwaanyị ime. Ozi ruru anyị n'aka mere ka anyị mata na otu nwoke akpaghị aha ya atụbago nwa ya gbara afọ 70 ime na-eket nke dị n'ime Akwa Ibom steeti. Nke asatọ, Chief Superintendent of Police bụ onye nke a na-akpọ Kazim Abonde abụrụgo onye were ala zere mmiri dịka ndị ọkada ji ntị aka were tigbuo onye bụ nwoke na mpaghara Ajao Estate nke dị na Lagos steeti. Ya bụ ozi ọjọọ ruru anyị ntị mgbe nsogbu dapụtawara ndị na-alụ ọrụ ọgbatumtum nke a na-akpọ ọkada na mpaghara Ajao Estate ha na ndị ọrụ uwe ojii. Nsogbu pụtara ha bụ mgbe ndị ọrụ uwe ojii na-akwụsị ma na-akpụkọrọ ndị na-alụ nyabụ ọrụ ọgbatumtum dịka iwu mba Lagos steeti siri dị. Nke a mekwaziri ndị nyabụ ọrụ ọgbatumtum ji pụọ n'iwe wee were ntị aka tigbuo Superintendent of Police bụ Kazim Abonde. Nke asaa, Director General of Heritage Center Foundation bụ onye nke aha ya bụ Kachi Ọnọnuju ajụọla sị na ọ bụrụ na ndị IPOB ekwuole dịka ezumike kwamọndụ ọbụla si adịbugbo, na ọ bụrụ na ndị IPOB ekwuo sị ka anya bụ ezumike nọrụluo otu ọnwa, ọ jụrụ ajụjụ sị ma ndị Igbo a ga-emenwukwu ihe dị na anya bụ ezumike, ma ndị Igbo ọ dịkwa nkwadobe ịba n'ime ụlọ n'ọnya otu ọnwa apụtaghị ezi. Nke isii, Maazị Onyeka Jonathan agwago ụlọ ikpe dị na Jikwoyi Abuja ka ha bibie alụmdi na nwunye nke ya na Gloria Jonathan. Ọ gara n'ihu mee ka anyị mata na ihe bụ iwe ya o jiri kwuo ka ebibie alụmdi na nwunye a na mgbe o kwupụtara ya na Gloria bụ nwunye ya mgbe gara aga na ya bụ nwaanyị kpara agwa ọjọọ onye atụbaghị anya wee jee n'usekwu ya jee mere mma o ji esi nri n'usekwu chụba anya bụ nwoke ọsọ ka o were mma magbuo ya. O mere ka ụlọ ikpe amata na dịka anya bụ Onyeka Jonathan dị ndụ wee na-ekwu okwu mbibi alụmdi na nwunye a na ọ bụ na nta ka anya bụ nwoke nara, na ọ bụ na ọ bụghị ka o si gbapụ ọsọ na ọ kara ịbụ onye nagoro mmụọ site na mma nwunye ya kara iji dugbuo onye. Nke ise, na ọ gwago Okpokpogiri na anya bụ Tonto Dike adịgo nkwadobe ka o nwee ike nene ahụ maka ọgwụ ike. Akụkọ nke a gara dịka Tonto Dike na Okpokpogiri bụ nwoke kwadobere ịnụ ya mbụ na-enwe esemokwu n'ọha nta akụkọ. Ya bụ nwoke kwuru sị na Tonto Dike bụ onye na-aṅụ ọgwụ ike. Ọ bụ nke a mere Tonto Dike jiri gaa n'ọha nta akụkọ ya wee mee ka Okpokpogiri mara na anyanwa bụ Tonto Dike adịla njikere maka inene ya ahụ dịka o kwuru na ọ na-aṅụ ọgwụ ike. Nke anọ, Rumase Mohammed ekwetela na ọ bụ ya bụ onye ji mma were gbuo di ya. O mere ka ụlọ ikpe mata na ọ nweghị mgbe ọ bụ ebumnobi ya ịnụ Adamu Mohammed, na ọ bụkwa ebumnobi nne na nna ya. Nke a mere ha ji were kwara ya kwakpuo na anya bụ alụmdi na nwunye. Ọ gara n'ihu mee ka ụlọ ikpe amata na ọ bụ iwe oke ka anya bụ Ramasu Mohammed jiri wee suo ụlọ ọkụ, na o were iwe oke dịka ọ bụghị obi ya ịnụ Adamu Mohammed, na ọ bụ nke a kpalitere mmụọ ya o ji were mma were du n'anya bụ Adamu Mohammed mmụọ n'ike. Nke atọ, Lambert Ọsọndụ, Rachel Ọsọndụ nakwazi Ndụbụisi Ọsọndụ bụ ndị ehime mba anọ bụ ndị nke kwuru na ha gburu nwanne ha nwoke bụ Chukwuebuka Ọsọndụ maka mkpọchi ntị na anaghị anụ ihe. Nke abụọ, Gọvanọ Willie Obianọ bụ nke na-achị Anambra steeti ekwuola maka iji na-akwado omenala na asụsụ Igbo. O nyere iwu ka ụlọ akwụkwọ niile nọ n'ime Anambra steeti ka ha nwee ụbọchị ha ga-eji na-ejike dịka ndị ọdịnala ma ọ bụ kwakwazie akwa isi agụ yiri wee gaa n'ụlọ akwụkwọ. Ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe ị ga-ebido na-eme ihe dị otu a na ọ ga-enyere aka ịfụ na a na-akwalite asụsụ nakwa omenala ndị Igbo site n'ụlọ akwụkwọ dịgasị iche iche n'ime Anambra steeti. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata, ndị na-azụ ahịa na mpaghara New Market Road, Ọbanye Street, Bata Junction, Iweka Road, ndị a niile bụgasị ogbe ndị dị n'ime mpaghara Ọnịcha ajụọ na Gọvanọ Willie Obianọ bụ aka na-achị Anambra steeti ajụjụ. Ha jụrụ ya sị kedu ebe ụtụ isi nke a na-anata n'ọdụ ahịa niile a gawara. Ha gara n'ihu mee ka anyị mata na okporo ụzọ nke gbara awara awara wee banyegasịa n'ahịa ndị anyị kpọrọ aha ya mbụ na onweghị nke dị mma
ọgbatumtum ya fọdụzie ụgbọala ịgba na ya. Ọ bụ nke a mere ha ji welite onu wee kpọọ gọọmenti na-achị steeti Anambra bụ Willie Obianọ ka ọ gbatara ha ọsọ enyemaka ma chetakwazie na ọ bụ n'ọdụ ahịa ndị a eji azụpụta ego ma na-anata ụtụ isi eji alụgasị okporo ụzọ nke ebe ndị ọzọ n'ime Anambra steeti. Igbo ndị ọma eji eje mba, ọ bụ ebe a ka ọ kwara anyị n'ọnụ n'ụbọchị nke tata ma na-echetakwa na ọmụmụ egbu ngwu na mma anaghị adịrị ya nkọ. Ọ ka bụlisi iche oku ka ị na-anụ onu n'elu ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Emesịanụ ndị Igbo.